na non river ọkụ ifeanyị obodo nzekwesi nwada batịrị na mgbe eze nna m ọ bụ na nne m egwu asị bịa nne m nwanụ dala atịrị nwanne ike ma atịrị mana onwe gburu dịka obugochi duo onwe gburu odogwu ezi maka obi ka nwa obugo o nwere iwe na-ekwu ni ma ọ bụ gịnị ka ị na-ekwu n'okwu a ịma na ụfọdụ na-alụ ọrụ aka ọ bụla akala akaba ịma na ụfọdụ na-azụ abịa ọ bụla akala akaba ịma na obodo bụ injiniarịn ọ bụla akala akaba mana obegwu ka m na-etili ọra mgbe chi ji ike mụ n'ọbịa ka o ji ike m egwu a o nwere ibe na-ekwuni emele na emelan na chinyere m egwu mgbe dị na nwatakịrị olulu mgbe enyi bido egwu a na chikelu waza m ebele maka ọ bụ na mmadụ nyere m egwu a mbọsị dị ama n'anya na ọ ga na mịa ịmaludo ga-eji n'anya mụ na nne na nwanne m anyị jee n'ebe na-eli olili anyị liwe olili ọ na-ebe m anya iwe ga-egbu ya amụ n'ezi iwo n'obu ọ ga-akpọ m Ifeanyi Rochukwu bịa ebe a Ifeanyi Rochukwu ogwe ego gị na-eliba ma ogwe egwu nyere gị n'ụwa ma ọgwa ka inyere ego n'ọbịa ka nje ekene Chukwu ịmala ibe nje ekene Chukwu n'obu n'okele mmadụ abụrụ Chukwu ịma na alụ na ọ ga-eme ya n'afọ m ụwa jọ ka njọ. Some people their wickedness you can only do it anywhere. Your man in Azwabia mana nwa bịa na garo n'iru asị gị kpelo onye nwanyị n'anya nọ ya dele gị nwa onye ma nwa kpelo ụwa Chukwu alụọ ịnụ nwanyị adị n'aka mmarụ mana ịmụ nwa si n'aka Chukwu ma mgbe oge gị lụrụ enene nwe tolori ka anyị gaa n'omeo mama na mekwu eziokwu mama na mekwu obu m mama na obu m etelugo onye mele ife ojidelu nwe onye golo obu m onye mụzi amụbị ya nwe onwe mele ife nye ije imo ome kanje nwele ekene kanje ekene n'ogbu efi ya bụrụ mmanụ uso onye kwa ịma n'onwu bụlu dịka ị na-amịbe n'ụwa nwanne m nwoke gọvọvọ ka ịmụta onye ga-akwa na ọ bụ nwa mụta nwa emesịa nwa mụta ibe ya ogbefi Romanus onye ekwe anọ m n'ezinụlọ ba tata maọbụ onye melive nji nọdụ ya kwa na obele nwa melive njije imo nwe ọ na ya dị nwe yo nga igolo obu muo ekene ka nje ekene ma mee ya ịmakwa na ịmụ nwa dị abụ mbọsị amụrụ nwa n'ụlọ ka amụlụ ibe ya ịma na nkwụ dị na mba ọ na-ebele mba nli
ụnọ ọma Romanus nke mụrụ oke nwa ya bụ nwe ya onye mụrụ nwa yela ka nwe ya mama Ọgọst na onye egbuchi aka dịla ya bụ nwe ya ọbalị nwe ya ọnwa melive njije imo nwe ya ọnwa melive njije imo okume egwu nenu onye egbuchi o nwe ya ọbalị okporo ụzọ ga-erubeli isi ụtụ nkịta bụ sonye ọnya yidi 22 years n'ọbịa ka ịda ịkpata ego nya bụ ego oyibo ego bụ pawa agbata obi onye bụ nwanne ya nke na John na Meke ụnụ gbara agbata obi mana ọnya ma osu agbarọ mgba agbata obi wee ọ na meluteli gị ibe achụrụ memba mgbe nọ n'ele nchere ị na-acha akala aka gị ịchọsịla akala aka gị ị na lọ Ọnịcha do ebe jelu ọzọ ma abịa mevụrụ akala aka gị olulu mgbe o je na Imo nwee bụzi akala aka ya onwekwụba nwe ya onye agolobu mụ ma mana m ekwu eziokwu maọbụ onye golobu mụ nwe ya onye agolobu mụ nwe ya n'obu m alarụgo mama n'obu m edelugo nwe ya onye agolobu mụ mgbe ibe ji gava ọfụma ọ chọrọ nwaanyị onye ọ ga-anụ ya bụ ezigbo nwaanyị onye ga-enye ya nka o jiri mmikwa nna m kere ezinụlọ ọbagalị ọ nụtara nwata nwaanyị ya bụ ezinụlọ Josef na mmikwa na m ọ na-anụ Chiọma nwee ya Chiọma o kele mụlịa nwa ọ mụlịa Chinonso ya bụ Chinonso nwe ya Chinonso dalụ ọlụ na ya dị lakpele eze abụọla eze ka ndị ekele chi emele nwanne ya n'ọbụ mmadụ n'ọlụ n'ọbụ mmadụ ka n'ọlụ ya ka nke na-echi mmeligo iko ka ndị ekele na-eji mma mkpa m abalị niile nenu agwa m ọ ga-abụsa anya mmiri kerive na-ebeli onwelife na-eli m nli abalị niile amalarụla abalị kerife buteli ya onwelife na-eli m nli mana chi ma mkpa m chukwu amaga ọnya bụ ibe na-eli m nli ma ọkwa chukwu malị mkpa m ma nwee yọ ka nje ekene Tochukwu ya bụ ada nwee yọ Tochukwu nwa mama ekene ka mụ na-enye gị ka nje ekene Chinaza Ebele ibe onye Luchukwu n'anya na omegolu ya Chinaza Ebele nwa nwee yọ Chinaza ọkwa nke ka mụ na-akpọ nwee yọ si nwere ekene ka nje ekene nwunye ya bụ ndị ọbụlụ n'anya ezi maka IG Romanus ọkwa nke bụ agwụ nwere obo wee nwanne gị na-ekene gị agwụ nwere obo ịzọ iwu na ya dị ka nje ekene ọ na onye ka ya bụ bus stop nwee ya ọ na-ekene ebe daalụ na nyaka kwa nyaka ka jito ogologo ka nje ekene na-achọba ya bịba anya
akụ m achọba ịma na ibe nyiri Chukwu n'anya nọnyere na nkịtị ọ bụ na mmadụ akpaba aja akwa rapụkwe ya n'anya na oyotobi ikwe gị nothing passport ka nje kenada nwe yọba nya boli akụ m nya badaba nwanya boli akụ nwe yọ na-ekene gị ka nje ekene ngozi o nya bụ nwanne nwe yọ Ngozi Romanus ekene ka mbụ n'enye unu a kezi maka Franka Romanus daalụne onye mụrụ nwanyị laka nwe ya oge elugo ọkụ ịmalụ ọkụ gbajiri ọkpa enelere onye n'ụlọ kanje ekene benji Okechukwu ma ọkwa mgbuke ka ọ dabata aka ya nwe ya ọ na-ekene eba benji nwa mama ya zọmọgọ na mgbuke ma ọkwa abịa ngogo oke na azụzi geze maka Jidova Okechukwu ya bụ pastọ ga-emegweli m ebele Jidova Okechukwu ọkwa nke bụ pastọ nwee ya ọ na-ekene ebe eze maka Sunday Okafọ nwee ya ọ na-ekene ebe Sunday pagwa ya bụ okene Okechukwu ekene ka mụ na-enye unu ekene utu nkịta bụ sonyonya ekene Okechukwu ka nje nwere ekene ndị oyi mụ kezi maka Pikolo wala ya sọ ọnụ ọra ọgwa nwe ya ọ na-ekene ebe Chujekwu Pikolo ịkwala ozu papa gị n'anya mụbịala ibebe anụ m 2 days mụ na ndị egwu m ka nje nwere ekene ogbu ozu obodo oyibo ezi maka chọme ka ọ sedebe ka nje ekene bus stop ya bụ onye achana m nwe enyi kwa na-enweghị ọnọbụ ya na-ekene ebe ka ezi maka ogbu ozu obodo oyibo ogbu ozu nwee ọ na-ekene ebe ogbu na South ezi maka mmechi ekwuche obele nwe ego na-ereli isi nwanne bụ Sunday Abuka Sunday Nwilegbuna nwanya mwaba Papa Chineduo Benjo Obidika Ezomọgọ na Dubai kwana enweyo nya na-ekene ebe kezi maka sọpụ obi ajụrụ ayaka m gị nọ n'egwu obi ajụrụ sọpụ daalụ na-ebịahụ kezi maka agwe si na-eke obugi dị ọra agwọ onye mụzi amụbanye Sapọl eze kweche nwanne gị bụ chọme ka ọ sedebe ọbala tụle dibịa kezi maka mpili ado na ado awụ n'ote mpele material ego igwe ogwe Enugu ka o si bịa material mkpele nwa mama ekene ka mụ na-enye gị
Abuja line niile ọ na-eme n'anya na ọ dị n'aka ya agịga ogene ka na-akwali ebe anya agịga ogene ka na-ebeli ya agịga ogene ka na-egwu nreita enwe ihe ọnwa melive